Greetings, everyone. Greetings, lovers of freedom. My name is MAP Eziokubundo 1 in Biafra land. I want you to calm down, pay attention, and listen to this video. It's very long, but I want you to listen from beginning to the end so that you will not miss any part. That bitter truth, that truth that is hiding, is open here. The truth is out, and I want you to study this video, listen to it, and put it wherever you will put it for your future purpose, because everything you need to know about the activities that are going on in Biafra land, you will see every truth in this particular video. Like I said, pay attention and then listen from beginning to the end for you to understand every bit by bit of everything this woman will say in this video. I will not say anything, but I want you to pay attention and listen by yourself. You will get everything in details. Oh yeah, let's go. Once again, I remember my humble self, MAP Eziokubundo 1 in Biafra land. Oh yeah, go on. Kikirie ka ịhụ ka ihe si aga n'etiti anyị n'ụtụtụ a. Anyị nwere Odoziakụ Nneka Chimezie, ọ bụ onye isi President Igbo Women Assembly. Odoziakụ, ụtụtụ ọma. Ndewo, Chichi Adigbo Jejemba. Ndewo. Na to handsome nwoke mara mma. Na-asịkwa Igbo ndị ọma, ndị nwe m na ndị nwe. Ana m ekele na-asị ka ụbọchị taata ma anyị niile mma. Ise o, taa bụ ahịa eke, ọ ga-eketara anyị ihe ọma pụrụ iche. Ise. Lọlọ Nneka Chimezie ka anyị gbapụ ya ọsọ n'ihi na ọtụtụ ajụjụ ka anyị jiri bịa n'ụtụtụ a. Ụmụ nwoke a ekwukarịala mgbe niile ụmụ nwoke, mgbe niile ụmụ nwoke. Ụmụ nwaanyị kwutukwanị, enwere ike na nke ikpeazụ azụ ihe adị mma, maka na otu onye si na dị Igbo, ọ dịzị ka ụmụ nwoke kpụ n'ihu nkwa kemgbe ha bụ onye isi ala, ha bụ osote onye isi ala, ihe adịghị agaje. Ọ dịzị ka oge eruola mgbe ụmụ nwaanyị ga-eweghara ọnọdụ. Mana ka anyị gatagadu n'ala Igbo, n'ihi na ama m na oge abụlụ oge ị na-ala Igbo mgbe ọbụla m kpọrọ gị ma ị nọ Enugu, ị nọ Imo, n'ihi na enwere otu ihe maọbụ ịbụọ ị gara ime. Kedu ka ị siri hụ army checkpoint ndị juru n'ala Igbo ebe ọbụla ị fụrụ n'ala Igbo, n'ihi na ama m na ọ bụrụgodị na ị na-efu ụgbọelu ala Igbo eru ha na ị na-eji ụgbọala agagharị? Kedu ka ị siri hụ checkpoint ndị a niile, o aka nri aka ịkpa? Ọ bụghị naanị ndị amị, ndị uwe ojii, mgbe ụfọdụ ilegide checkpoint, ilegide ka ndị amị na checkpoint na ụgbọala ha he niile si kwụla ichebe dị iche iche n'ala Igbo, ị na-ajụ sị a na-alụ agha. Ama m na gị onwe gị ahụ gị ha ọtụtụ oge. Kedu ka ị siri hụ nka? Ndewo, Adigbo Jejemba. Ndị amị nọ n'ala Igbo, isi m kwuo, dịka nnyocha ole na ole nyochagoro, ma dịka ndị bekee si ekwe encounter me na ha nwegoro oge dị iche iche. Ndị amị nọ n'ala Igbo dịka enwere ozi ezighi iche ga-arụọ n'ala Igbo, ọ bụdị maka insecurity, ọ bụdị ya. Then ịdị akwala ya na nyocha bụ na insecurity nke nọ n'ala Igbo bụ aka mere. Aka mere ya. Ihe anyị na-ekwu okwu asị ekwu na ama m ihe niile m ndị press si m ekwu na nsị ọ dị mma ka ekwu, maka na ọnọdụ anyị n'ala Igbo kịta bụ ikwuo eziokwu asị weta gị ịma nkịsị gbakara mma ka ichiwezere, maka na ọkwasị na ihe a ji ebekwa n'akwa abụrụ ka ihe ji anaha ya, kama na ọkụ ụwa nụrụ olu ya. Anyị nọkọtara bilite n'ụra nụzie anụwa unknown gọọmenti. Anyị na-ajụ gịnị bụ unknown gọọmenti, ebe ka ha si ụwa niile, mana ndị Igbo abụrụkwana ndị na-enwe tout, ma ha si na ndị omekome anọ n'ala Igbo. Mana anyị ejighị ike enwe ụmụ okorobịa na-enwe ihe ha na-arụ, nke bụ na ha ga-enwe efe mpaghara. Anyị wee na-enyo gịnị bụ ihe ka ịkpụrụ ndị amị anyị na a na-akwụsị sitatom na enwere unknown gọọmenti ha na-echedo ya. Mana chika nne m nyocha nke anyị nyocha laa n'ụlọ nyocha kparịa ala Igbo na sitatom bụ ndị amị na-akwado sitatom. Ndị amị bụ ha na-eme mfụ sitatom, maka na ọtụtụ sitatom a bụ na ịkpagharịa pụta ebe ndị amị nọ, ihe ha ga-ege gị ọ dị ka ọ dị ha nwere ebe ha na blọkụ so biko so ga anyị na-aga kọva sitatom. Anyị pụtara n'ọlụ fụ na ndị amị ji ọtọsị
mechie ụzọ ajụba ndị amị elewa n'ihe unu ji wee mechie ụzọ asị m na ọ bụkwa na ndị isi na bịa gbaa ha egbe nsị ahụ eche m ha nwa ka unu ji bịanụ ka ụzọ na-aga aga ma ọ bụ na unu lakpuo unu hapụrụ ndị mmadụ ha na-emenụ sitatom unu abịazie blọk ụzọ nke pụtụ na unu na-emezi ya enforce enwe nwaokorobịa pụtara ụgbọ a na-anaghị ihe dị mkpa pụta iwu n'ọnụ ụnụ agbagbu asa anyị na ọwụ IPOB ihe a ka ihe me na ha kpara mweta deeti ahụ ịkpọpụta ndị na-eche nche n'ọlụ mbọsị ha ga-agwa gị ezie na ha kpara mgbe si ebe ahụ pụta na ọsụmohu ndị nke ọsụmohu wee tụwasịcha ihe niile wee na-ajụ m ebe m na-eje ngwa ebe m na-eje ajụgide m na-ajụzi m na famili m na-acha ha nna m biko ịjụgide mmadụ m na-atụlele paspọtụ ntụle ihe niile fụ ịjụzi m ebe m na-aga so ụnụ nwa na-ewetasi infọmeshọn na-enye kidnappers nke a mere eme ihe a nkata m na ha so ụnụ nwa na-enye kidnappers infọmeshọn onye na-agafe n'ala Igbo ụnụ na-akọcha infọmeshọn na-enye makana anyị na-awụnda ezi ka ihe si so ọnọdụ ọjọọ ka ụnụ na ya ebe a ka anyị pause go there here na nke a bụrụ ihe mmụta dịlụ gị nwa bụ nwa Igbo na Igbo ebe ọbụla ị na-aga mgbe ọbụla ị na-aga ndị amị maọbụ ndị polisi maọbụ ndị ọbụla wee kwụsị gị wee jụwa gị dị ị na-aga taịm ị ga-eji ga mgbe ị ga-eje leta ị na-aga Ọnịcha gwa ha na ị na-aga Imo ọ na ị na-aga Enugu ị na-aga Enugu ha na ị na-aga ebe ọzọ enwakwa na anwa release your direction or the details of your movement ọkwa ha nwa na-atọrọ ihe niile a na-atọrị gị n'ọnụ nwanyị ka ị ghara isi na ịmalọ maka na ekwu ya ekwu mere okenye ma ekwuba ya nụ mere nwata onye mara asụnya asụọ n'odo onye na-amalọkwa na asụnya asụọ na atụọla ofeke ofe isi n'ọhịa ịlaiki ya juru okwu laiki ya iji ndị ya bụ ife nke ahụ gbasara gị nne dịka in fact ha chọrọ ịgba m egbe nwa iji saa ajụjụ ịjụrụ m ndị amị anọghị n'ala Igbo ka Igbo niile n'olu m tata nụrụ obodo ọbụla ala abịa ha jee mara ka ha ga-eji chekwa abịa ha na-anọghị n'ala Igbo ichekwa ala Igbo ha bịara ihe ọzọ ha bịara ịkpara ego gbaa anyị nkịtị ihe ha mere ihe ahụ ọkwa unu chọrọ titatum na unu gara nọ titatum ọkwa unu chọrọ ime mkpọtụ unu ga-alụgbuso onwe unu so anyị na ndị gọvanọ ha mezie ihe ha na ndị unknown gọọmenti ha mee ihe achịrịzie chịtawere ndị ụmụ okorobịa na-enwe ihe ha mere ọkwa na aghọta anyị nọ na-enyocha ihe ofu onye wee pụta na Naịjirịa sị na federal gọọmenti si ya mere engage ichedo South East and anyị ma onye kwuru okwu a ụdị mmadụ ihe ọ bụ n'ụdị sekuriti o nwere ike ịwụbazi na South so anyị anaghị achọzi unknown gọọmenti and onye akwụkwọ na ha na ndị amị na-arụkọ eziokwu na ndị amị pụtara sị ha amakwaghị onye ahụ mana anọ mana anwụrụ ọkụ enweghị ọkụ na-anaghị enwe anwụrụ ọka dị ekwu na nkịtị mana ka e kwuru ihe afụ m ka e mere onye a nwa amadi arrest n'obo ndị amị ebubo so anyị wee sị mba na onye dizi ha anyị ịchọnụ ndị bụ unknown gọọmenti anyị amarago ndị bụ unknown gọọmenti ngwa ndị amị ụlọ labazie n'ọrụ na ngwa ebe ọ bụrụ na achọpụtago ndị bụ unknown gọọmenti na unknown gọọmenti bụ onye ụnụ kpọrọ onye dị ka ọ dị bụ ihe egbe chikwa ya na South East biko mgbe e nyere onye ọra enwere ka esi wee gwa anyị na a na-akpọta ụdị onye a ga-eche ụnụ nche kedu ka ị ga-eji zụrụ mmadụ zụbaga ya bịa chee mmadụ nche mmadụ amara onye na-eche ya nche nke a gosiri na ọnọdụ ndị amị na ihe na-eme na South East ndị kpọtara ndị a ma ndị kpọtara ndị amị bụ ndị ma ihe ha na-eme na South East mana anyị nwa bụ ndị South East a na-eche nche anyị amarọ ọzọ dị ka ibe ya bụ ka ezi ka a ga-eji kpọta ndị amị ghasa n'ụzọ ka ha na-eche obodo ndị omekome nwanụ unu na-eche bịazie nwa ụlọ ọgụ unu bụkwa egbe nke unu ha bụrụ nke ha unu ga-akwawazinye bụ mgbọ agba unu eburuzie egbe unu chedozie n'ihu kọmuniti na-akpọtara unu ka unu bịa chedo gbawa ọkụ gbagburu ụmụ nwaanyị anyị bịa nyewezie ihe enyo na ihe akpara abụzikwaghị ihe a na-eme
iji maatụ ọlụ achọlụ ụmụ okorobịa niile nọ n'ọlụ gbuo more than 500 maka ndị amị bụ onye ha kpara aka ọ ga-alọtakwa sọsọ n'ala Igbo ka a na-eme youth arrest egbuo ya na-atraghị ya na-akpọghị aga ụlọ ikpe ha chọlụ feje mba nnọọ mekwe ihe na nke mba nnọọ ka anyị chọrọ ịnwụ ụmụ nwaanyị ka anyị gbakọtasị mba o ihe akarịzịa orukwe mbọsị a agbagbuo ha na Aba ndị anyị nọ na ndị agha gbagburu bụ ndị Igbo anyị na-ajụzi ka eji ka o jizi bụrụ mbọsị naanị ndị Igbo nọ na Chenya na nke mba anọ ka anyị chọrọ ịnwụ ụmụ nwaanyị ka anyị gbakọtasị mba o ihe akarịzịa orukwe mbọsị a agbagbuo ha na Aba ndị anyị nọ na ndị agha gbagburu bụ ndị Igbo anyị na-ajụzi ka eji ka o jizi bụrụ mbọsị naanị ndị Igbo nọ na checkpoint ka e mere atak gbagbuo ha ncha mana ị na-aga na checkpoint nọ n'ala Igbo bụ ndị Hausa ka ị ga na-afụ oruzie mbọsị agbazi ndị Igbo echezi ka eji ihe eji wuru site sọsọ ndị Igbo ka a chere nwunye na checkpoint adị wee gbaa ha gbagbuo ụmụ anyị burukwe amọ tank debe na-aga na-ekpuo ụmụ anyị n'ụlọ isi mba ihe a mmiri a karịa garị anya ka anyị nwa bụ ụmụ nwaanyị ji tipụ ọsọ pụọ n'ụmụ anyị sa ngwa ha labazie anyị achọzi ka a na-agbagbu ha ebe ọ bụ na onye bịara iko nwa ọ bịara iko nwa ya gụọ na-akpa ya lawa ebe ọ bụ na ndị nwaanyị na-egbu anyị egbu na-awakpu anyị akpọta ụnụ ka ụnụ bịa gbuo ha gbuzie ụnụ enyekwere ha aka na-egbu anyị ngwa lawazie nnụ ka anyị yawa n'ofu maka non gọọmenti anyị amana onye wọ non gọọmenti na-apụta agba anyị jido atadedekụbọ onye achịchebe South East enwere ikwuterekwute ụmụahịa enwere ọgbakọ gị na ụmụ nwaanyị nwere n'ụmụahịa gbasara ya bụ ka ndị amị si akpamkpa n'ala Igbo pụtara na AIT pụta na Arise newspaper niile buru ya anyị pụrụ n'ụmụahịa Chiko federal gọọmenti si ha biko ọnọdụ ndị amị a adụrụ azụ anyị mma biko ọsọ asị ha bịa rụọ nke mgbe bụ na ha kwụsịbeghị titatum ha kwụsịbeghị ọnụ gọọmenti then ha nọrọzie kpọsa ahịa n'ụzọ anyị ihe a nọ na ya wee nakwa ego ahịa ka ha kpọrere were South East mere ATM ma polisi isi Owerri sọsọ isi mgbidi banye Owerri ị ga-ahụ more than 10 seconds ka m bụ na mgbidi mkpọtụ maka anyị na-aga ime ihe a asaa na-elotusi elotu were nwayọọ loto were ụkwụ na-aga onye amịsị m krọsọ ndịro m na-aga mepụta ya m chikwas na-ele hụ na pịtịpịtị na mpịtịrị mmiri ka ndị mmadụ na-aga mba na ọnwụ mmiri atụ gị ebe a nsị mma mmee ndị anụ ọrụ nwụchichi na pịtịpịtị na-ajụrụ ọkwa ndị ekwe kpọta ụnụ hia mmiri atọ site na mma mmekwe ahụ mma mgba shuwat nchi Lagos na-akpọta gaa na mpịtị ndị na-adọghị onye nchi ewepụta kọyọsụ m nchi ebe a nsị mụ ama nchi aga ọ gịnị ka anyị mere unu anyị ụzọ ohu maka na onyonyo treatment a na-enyezi ndị Igbo dịka anyị ụzọ ohu ha na-eme ndị mmadụ civilians na ha kwesịrị ịdị na-eprotect mina onye isi ọfụ ka ọ dị ka ọ dị ndị mmadụ kwụrụzie ndị ha na-agazi na mmiri na-eleta mmiri ha bara ka anyị na-eme fim express egwu ọyago ngabara onwe m pụta na nke ọzọ sị Madam Cross isi ya ọkpọ m enyi na ọkpọ m full thank you very much ị ga-akpọnụ m idiot enwere m dị mkpa ha ka gị n'ụlọ ihe ka m na-ekwuzi n'obi m na-akpọtazi ndị amị ka ha na-akparị ụmụ nwaanyị ile na checkpoint anyị na ụmụ nwaanyị na-erecha ihe ebe a otu aka gị na-atụwasị ahụ ụmụazị ibe ka ọsọ ha ruo ha mee gosu adị ha na-ere ahịa a na-eme ya free ha na-eme atụ no wait the sell market ha na-eme ya free ụmụazị ma ndị na ọ dị m ka ndị na-achị achị maka na ha bụrụ siren ha pụta mepere ha ụzọ ndị isi na-achị achị aghọtasịrọ ọrụ mala ndị amị na-arụ ihe m gwere ụdọ ma anya na mgba moto la mgbe ha sa na-emechita 2 weeks kpagharịa ala Igbo niile sure alandịrị m n'Owerri with light that 1st August ka ha kara ihe ha land ya ebe a bụrụ moto shọn makpuo Enugu shọn Anambra wepụta Enugu pụta Abia steeti chikwa Abia lọta
sebe m na-aga Ebonyi steeti wee fụ na sit-at-home bụ ndị amị na-eme enforce. Sit-at-home bụ ndị amị na-eme enforce. So say to free Enugu to on Monday sit-at-home. Ma mee boss ihu ihe states. I'm part of Anambra State. Ihe ndị amị ji ndị mmadụ eme. Nsị gị ha agbacha ha akọkọta n'egbe gba m n'ọsọ n'ohu. Mgbete date mbọsị ihe mere ịkpọpụta ndị ahụ na ha mere ihe a. Ihe mere ha megidere ha nana m kii moto m. Msa ha n'ọnwụ nwa. Ọnụ gọọmenti na-adụ n'ime ọhịa ebe a. Unu bụ ama ọhịa nke ole. Why not iburu akpọta ka wakpo ime ọhịa chụsịsịa ha. So ị natacha mmezi kịta. Onye ha bịa nwere m ọkụkọ. Ya wọ na kidnapping nọ. Ka ndị amị ji wee ju na South East ruo anyị niile kidnapping ochie na meju ebe niile. Na-agba ndị ọdọ ma anyị na-anụcha na herdsmen na-achụsị ndị mmadụ n'ubi ifu ha na mbọsị asị na-egburu mmadụ akpụkpọ ndị amị n'ime ọhịa ka ha ga-eme those criminals. Iru from Ọnịcha tụọ egwu ndị bi ebe ahụ ụmụ okorobịa ndị Awụsa na-enwe ihe a na ha arụ na-eme kidnapping n'ebe ahụ ịmakpọ na the next village ga-eme arrest. Enweghị na arrest hụrụ asị na emere ndị Awụsa arrest mana ha jụ na South East. So when I went Igbo na kaji jụrụ m enwere ihe a na-eme na South East mana anyị nwa bụ ndị Igbo amasịrị o ruole mgbe a ga-etibaghị anya na mmiri mara ihe na-eme. Odozie ka ọ bụrụ na ị na-anya na ya bụ atụmatụ ukwu ikwuru ọ dịghị ka ọ bụ ndị gọvanọ ka a ga-atakwa n'ụta na ya bụ ihe maka na onye chọrọ ọnụ awanyere ya. Eziokwu ka e kwuru too handsome. Ọ bụrụ na ndị gọvanọ na-achị anyị achị welite olu tinye ọnụ mana ọ dịghị nke ha masị a gwara ha na a na-achọ ka enwetara ha peace maka na ịma ndị IPOB bịazate taa mụrụzie gọọmenti nọ na East nke bụ na gọvanọ na-achị obodo kwuo okwu ndị IPOB kwuo ekweta nke ndị IPOB mana ihe ha chefuru ịghọta bụ kedu ihe kpatara ndị mmadụ ji na-ehuwere ndị IPOB isi karịa ha nwa bụ ndị na-achị achị. So ha gbakpere n'akwa beso federal gọọmenti na-amaghị na a na-eche ihe a ga-eme ha. Ndị a wee si n'okpuru kpọtaziere ha ndị ga-eche ha nche wee nye ndị a ọrụ ọzọ while debere ndị gọvanọ anyị azụ n'ọrụ a ka a na-arụ ngwa na ihe eruziele ha achọpụtago maka na mbọsị m kpagharịrị ihe a emere kọọsụ m mkpọrọ onye ahụ sị madam na nsị iwe mkpu maka na mbọsị ihe a m esi m gọọmenti haus na-abata enwe m ga-ahụ na gọọmenti haus Anambra ihe a wee mee ha wee na m kii moto m sonye m na ekwuru okwu ka m ruo na gọọmenti haus Anambra na nsa na geeti m ga-etigide mkpu ma obi a na-apụta m ga-apụ so ka m ji sọkpa nye ihe m na ha mere nye okwu m kwuru agwa m ha ihe niile ha na-eme ndị isi wee buruzie ma amụọ tank nyere moto pụtasị madam ọ gịnị natazie kii ahụ nye m saa mba ha jide kii onye isi asị madam karị ya oke gbawazere ha mba ha michi ọnụ wee buruzie moto m pụba luruzie na be m wee kpọbazie kọlụ ọ dị ka ọ dị eme ihe a gwara m madam na ha ama mana ọ wụrụgoro ha ọkịrịbịrị na-amụ ndị gọvanọ ọgwụgwọ misteki ha mere eme na ịchụpụzie ndị amị ugbu a ekpurokwazie ọnụnọ gọọmenti ukpotezi ọ bụzie na ndị amị akwụkwọ na ihe ejizi na-agba m kakwa mma ka ya wofu maka na ndị amị ahụ na-enye ọnụnọ gọọmenti protection hapụzie ka ndị obodo enwere ike mekọta ejidewezie ha ejidewe before e nwere peace na South East enwechara vigilante ha na-ezukwa vigilante obodo ka obodo chebe onwe ha maka na onye ajụ ọ ga-ajụ onwe ya chịkwa ọchịka anyị ama njụ n'onwe anyị so ndị gọvanọ anyị ma ndị PG mana ọ gụgoro ha ọkịrịbịrị na-amụ isi ka ịkọpịa mkpụrụ amụ ịha ya ha so ka hapụzie ya na-ekpe ekpere ma ọ ga-ebe juru were nwayọọ pụọ n'udo. Maọbụ ka ele ya anya n'ihe gbasara Maazị Nnamdi Kanu ọ dị gị ka oge enweghị nchekwa enwere n'ala Igbo bụ n'ihi njichi ọchịchị etiti agakwara n'iru jiche Maazị Nnamdi Kanu? Ọ bụghị ezie esogo m ihe ndị IPOB na-eme maka nke m na-eme ihe ana m eme ihe with first hand information tupu anyị aga kwuo okwu anyị kwuru na TV anyị ji proofs
in fact enwe m vidio nke m mere n'ọlụ ebe onye amị mechiri ụzọ m laruba anyị ebe 10 ruo n'ọlụ ha mechiri ụzọ na Banana Junction ka m na onye amị na-ekwu okwu ọ na-agba ọsọ na-erekọdị ọma na na-erekọdị ya. So ọtụtụ ihe ndị anyị na-ekwu anyị na-eme nyocha were na-ekwu anyị ejigo nwayọọ nyocha activities ndị IPOB kwu ya na gboo na ha chọrọ inweta nnwere onwe ha n'udo na-agbaghị egbe atụghị ube atụghị ichu and esole m ha wee chọpụta na enwebeghị ebe anọ anyị nụ na ndị amị na ndị IPOB gbakọrịtara egbe ndị IPOB apụta kwechi na ha gburu ndị amị ise ma ọ bụ ndị ona kwechiri kama na ihe anyị na-anụ bụ oge ọbụla ihe mee IPOB ha na-apụtakwa kwuo na ọ bụkwaghị anyị mere olekwe ndị merenụ sisi nyocha mana ha kwụzie na ndị a mechi nyocha ada ekwe nyocha a na-akpọ ha aha. So njichi ejichiri Nnamdi even ha ekworo gị ihi na ajizi ihe a na-egbu ndị be Nnamdi apụta kwụsịzie sitatu IPOB na onwe ha apụta kwekwe ebe niile kwụsị nne m ihe m ga-ekweta nke onye ọzọ na-ekwu hapụ nke onye si ya ndị Boko Haram pụta gbaa egbe gbuo ha atụ na ọha gburu kwechiri kwụrụ n'ụzọ emekwuo ha arrest eme agbaghara ha mana ndị nke a na-ekwu nke ọ dịkwa ka nke a gbagburu ndị amị gba akụkwala m ka ha kwụsị nọọ ndị Fulani herdsmen achụsịrị na ofu ahịa bịa ha na ndị amị na-arụkọ ọbịa gbaa ndị amị ka e wee bo ya IPOB ihe ifuru ụmụaka kwuru ama nyocha ya enyocha ekwu m na ihe m kwụsị nobody is found guilty, nobody is proven guilty until found guilty ka ị ga-eji kwụrụ ọtọ bụ mmadụ ebubo jide egbuo ya ka na onye amị na-ekwu okwu ọ na-agbatọsọ na-erekọdị ọma na na-erekọdị ya. So ọtụtụ ihe ndị anyị na-ekwu anyị na-eme nyocha were na-ekwu anyị ejigo nwayọọ nyocha activities ndị IPOB kwu ya na gboo na ha chọrọ inweta nnwere onwe ha n'udo na-agbaghị egbe atụghị ube atụghị ichu and esole m ha wee chọpụta na enwebeghị ebe anọ anyị nụ na ndị amị na ndị IPOB gbakọrịtara egbe ndị IPOB apụta kwechi na ha gburu ndị amị ise ma ọ bụ ndị ona kwechiri kama na ihe anyị na-anụ bụ oge ọbụla ihe mee akpọ IPOB ha na-apụtakwa kwuo na ọ bụkwaghị anyị mere olekwe ndị merenụ sisi nyocha mana ha kwụzie na ndị a mechi nyocha ada ekwe nyocha a na-akpọ ha aha. So njichi ejichiri Nnamdi even ha ekworo gị ihi na ajizi ihe a na-egbu ndị be Nnamdi apụta kwụsịzie sitatu IPOB na onwe ha apụta kwekwe zisa ebe niile kwụsị nne m ka ezi ihe m ga-eji kweta nke onye ọzọ na-ekwu hapụ nke onye si ya ndị Boko Haram pụta gbaa egbe gbuo ha atụ na ọha gburu kwechiri kwụrụ n'ụzọ emekwuo ha arrest eme agbaghara ha mana ndị nke a na-ekwu nke ọ dịkwa ka nke a gbagburu ndị amị gba akụkwala m ka ha kwụsị nọọ ndị Fulani herdsmen achụsịrị na ofu ahịa bịa ha na ndị amị na-arụkọ ọbịa gbaa ndị amị ka e wee bo ya IPOB ihe ifuru ụmụaka kwuru ama nyocha ya enyocha ekwu m na ihe m kwụsị nobody is found guilty, nobody is proven guilty until found guilty ka ị ga-eji kwụrụ ọtọ bụ mmadụ ebubo jide egbuo ya chụpụ ya na-anya na-ekwuru ọtọ emere atak isi ịtọ onye aka buru mma buru ugbe ọ bụ sọsọ ndị Igbo nọ n'ala Igbo ka njọ ndị Hausa nọ ha ebe ahụ ọ dị ka nke ihe mere na Lagos a Jos agba at random ị gawazie n'ụlọ ndị Yoruba na-epik ndị Yoruba maka na Yoruba land. So ekweteghị m nọọ maka iwe na-ewe ndị mmadụ ka m nọọ ya agwazi unu komkom na nkọvra sitatom na ndị mmadụ na-eme sitatom abụrụ by force ha nagidere ya iji gosi na iwe na-ewe ha na nwa ha eji maka na achọrọ m eji ka ọ dị gị ka ọ bụrụ na ọchịchị etiti tọhapụ Maazị Nnamdi Kanu taa nke mbụ udo ga-alaghachi udo tọrọ ga-alaghachi n'ala Igbo nke abụọ akụnụba ala Igbo ga-ekulitekwa ọzọ maka na ọ bụrụ na ile anya kamgbe nsogbu ha niile bidoro o metụtara akụnụba ala Igbo egbuola efuola emekwa ọ dị gị ka atọhapụ Maazị Nnamdi Kanu taa ihe ndị a niile ga-abịa na njem ịtụhapụhala Maazị Nnamdi Kanu 90% ihe na-eme ga-akwụsị n'ihi gịnị ndị amị na gọọmenti etiti zoro n'okpuru Nnamdi Kanu eji
na-eme ihe n'ala Igbo. I stand to be corrected n'ihe na-eme n'ala Igbo aka gọọmenti etiti nọ na ya. Ha ma nkata ha kpara mana anyị amarọ. Ha hapụzie Nnamdi Kalụ ka anyị marazie onye ga-agha izi aka anyị aka si nọ maka ihe a. Maka na ha mezi ihe ha si na IPOB na-eme ya maka Nnamdi Kalụ eji. Ọzọ dị ka ibe ya bụ ahapụ Nnamdi Kalụ tata sitatom ga-akwụsị. Maka na ihe ọ sọrọ gị mewe ndị mmadụ intimidate. Nnamdi Kalụ erego onwe ya tinye n'obi ndị Igbo ma ndị nne ụnọma ihe m ji wee kọva sitatom. Alara m ụlọ ya na-aga traditional marriage. Anọ m n'ihu ndị nne na-atọ anọghị n'azụ wee na-akpa nkata wee na-akwado na ha kwadoro ya n'ihe nwa na-eme ebe eziokwu na ọsọsọ ya bụzi onye na-ekwutere ụmụ okorobịa ngịnị bụ ha tụcha ụmụ n'akwụkwọ ga-enweta ọrụ. Ha na-emegbu ndị Igbo emegbu mgbe eke ụjọba ma sị na ihe ọbụla ifuru emegidere ndị nne kwado ụmụ ha nsogbu adịgo ị ga-akwụsị nwa. So na ndị nne ndị Christian mother ndị Christian father ehiwego ụmụ ha aja n'ukwu mana ha sị na ha kweta ebe ọ bụ na ụmụaka agaghị ebu egbe ha agaghị ebu mma na ọ ka nọdụ n'ụlọ ha kwere ha ga-eso anọ n'ụlọ. Ndị maka ndị Igbo si ama ha mmụọ ha ekwetaghara n'ofu ihe ọ gaa raụndụ onye ọbụla ekweta n'ihe a jide ị na-anya ka isi atọ vootu ọkọ enwekwa ị ga-apụtasị gbagaga m sonye onye amụọ sonye onye a mana ị ga-afụ na nzọụkwụ anyị na-aga n'ofu ya ka m ji wee lọtasị mba ka m kọva ihe a ka m mara ka ihe a si eme before ndị amị abịa nobody enforces sitatom. M na-agwa gị ihe a live Chika akọwala m ya gba South East akọwala m ihe a 2 times. One mgbe m were nweta datin wee la kọva ya ruo that day onye ọbụla ụmụaka na-agba bọọlụ ịma mfu ma ọ bụ ewu ma ọ bụ onye ji ịtalị si ndị mmadụ nọdụ n'ụlọ ha ji aka ha at least maasị onye ọbụla at least 70% ndị Igbo kweta na sitatom n'ihi ka eji wee nwụchie nwa amadi a jọrọ njọ eji ekeke kidnapụ mmadụ n'obodo ọzọ wenata ya chi ya na nga. So ha nabatara ya. So ọ bụrụ na atọhapụ Nnamdi Kalụ sitatom ga-ala. Odoziakụ atọhapụ Maazị Nnamdi Kalụ ya bụ iwu onye nọghị n'ụlọ ga-ala mana ajụjụ ndị mmadụ na-ajụ bụ kedu mgbe a ga-atọhapụ Maazị Nnamdi Kalụ. Ị nwere nkwenye na ọtụtụ ndị o nwere ọtụtụ akụkọ na-efegharị tata a na-ele anya na ọ ga-agakwa ụlọ ikpe ọ bụghị tata ka a gawara a sị na arụ gbaa afọ ọ bụrụ omenala. Ụfọdụ ndị na-enwe nkwenye na onye isi ala anyị bụ Bola Ahmed Tinubu n'ihi na anyị ma na ụfọdụ ndị ekoropụgo obi na ihe gbasatara ụlọ ikpe maka na ụlọ ikpe nye gị iwu tọọ DSS asị jide gọọmenti etetasị jide aka na-ebuputekwa ebubo na-etụkwasị ya n'isi bụ nke agaghị eme na mba ofesi. Ọ bụna gị ike kwere mmadụ anyị fụrụ ihe mere na ọ bụrụ na Naịjirịa okwu ala mana ụfọdụ ndị na-ekwu sị na onye isi ala chọrọ iji Maazị Nnamdi Kalụ achụnta vootu 2027 na Maazị Nnamdi Kalụ na ọ gara ụlọ ikpe agaghị ụlọ ikpe na ọ ga-anọgidekwa na ya bụ ọdọ ndị DSS ruo 2027 bụzi nke ọ ga-eji wee mee achụmnta vootu. Ndị Igbo kwenu ngwa Nnamdi Kalụ a ga-ahapụrụ ụnụ ya ka obi wee dị ụnụ mma. Cheta ihe mere na afọ gara aga mgbe a na-eme nruli aka asị Buhari were Maazị Nnamdi Kalụ gbara anyị ekeresimesi adịka ọ ga-eme ọnọkọta akụchie ikwenyere na nke a. Ka m jụọ ndị na-ekwu okwu a kedu mgbe vootu unu kaụntụra na onye ga-achị? Kedu onye gwa gị na Tinubu n'idiri vootu gị iji banye 2027? Ị tụrụ ya na nke ọ banyere ndị befe ọ tụnyere ya. So onye ọbụla na-enye gị analisis a ọha maka anyị na-aya maka na enyi drọ vootu gị unu jekọrọ gbuo etinye onye ahịa chaifụnụ ka esi wee tụrụ nke atụrụ. So ekweteghị m na kama na enwere ihe one ọnya ka m na-eme nchụ ikwu ndị mmadụ a na-eji m hapụ na ihe ahụ. Nnamdi Kalụ eji oke wee na nwee ihe a ga-asị na-eme na South East na sabotage the economy of South East maka na ndị Igbo akpasugo iwe nke bụ na anyị chọzi ka anyị lawazie gama invest ọ bụrụzie ekwem n'ụlọ ekwem n'ama echebishi anyị n'ụzọ with ndị amị na ndị unknown gọọmenti ka anyị kwụsị dị n'ana ka anyị nọzie na Lagos a bụrụ ohu. Ama m na ya ga-ego nya bụ ife onyonyo ọkwa ya agwataghị ihe niile na weluzi ile gị wee gwa eze gị ọnụ chụzie onwe gị ese anya ga-awụsazi aka wụsa ọkpa
ka ejuluzie anyị wee gwawa abacha. Gịnị bụ the way forward? What next? Ka anyị ga-eji tọpụta nwa anyị na-agbụ. Okwu niile ekwuchogo onwe n'okwu anụwa. Mma anyị a ọ antị anyị a ọ nwa ada ekwuchego okwu niile. Enweghị any other thing a ga-abịa tinyewe na ya maka na okwu akwụ ọtọ ka ogbe siga. Ọ dịzịrị gị nwa bụ nwa afọ Igbo ị na-agazi ọ igecha okwu anụa ịmụrụzie akọ n'ime ilizie adụmadụ onwe gị. Maka gịnị? Ijiji ntị ike na-eso ozu ana n'iyi. Aka m bụkwa nwanne unu nwoke MAP Eziokwu bụ Ndụ 1 in Biafra land. Ndewo. Share the video until I come your way again. Stay tuned for more videos. No retreat, no surrender. Free Mazi Nnamdi Kanu. God bless MAP.